I began to value that God gave me two legs. I said, ah, what do you mean? Ọ sị na ọ nọ n'ime moto hụ one particular man na-aga ije. And ọ kọwara moto this man si aga ije. And if this man must move from here to here, his legs were no more. Ọ nwere ụbọchị na-arụ ọrụ. But onye Chineke kere, mmadụ Chineke kere, ya bụ na ọ chọrọ ịga ije, ọ ga-aga ka bicycle, tire bicycle. For him to move, he will move like a tire of the bicycle or a t-shirt. But the person akpọpụtara wụ onye na-enweghị ụkwụ. How the person who does not have a leg ended in prison, I cannot say. But that was the person who came to worship God. O buru mic and was worshiping God. When you see a man without leg dancing, you will go and learn to dance if you have leg. I was worshiping God and praising God. And I said, it is until life do you some terrible things, that is when you will value life. If it does not touch you, you may not value life. But echekwala until life make here before you begin to say, God, thank you for the life you have given me. That is why I said, before you understand life, you must understand death. Don't die before you understand death. Don't die before you understand death. Understand death from those who are dead. Don't die before you understand death. Because if you die to understand death, it's already too late. What do you want to learn? It's the living that will learn from your death. Some people will learn about God, but they will learn about God too late. Ịma otu ekwesị si eduhie ndị mmadụ. Ụfọdụ ga-eche na aka nwee ohere. There is still enough time for me. Aka akwa nwa nwatakịrị. How many years am I? Before nna ha erute 60, 70, I would have enjoyed life. Then nkwụrụzi and then I begin to serve God. Because serving God and iburu Bible who for ndị kara nka, these for old people who have done all they have need to do. But listen to me. Ọ nwe mgbe ọ bụ na a na-asị na mmadụ na-enwe blood pressure, ọ ga-abụ ndị kara nka, old people, BP, okay? But now, even before a root teenagers, they have BP. Kedu ebe o si wee bịa? Young persons have not become a teenager and they have committed suicide. Nwanna, kedu ihe mere gị? Say, no, I cannot bear it. The frustration is too much. My mates are driving car and I cannot drive car. What is this world for? Onye amụrụ. And you test the BP of a young girl and the BP is as terrible as a great grandmother. Nne, what are you thinking about? Young man, what are you worried about? Nke a na-ekwu okwu where a 14 years old boy wants to be a billionaire. And o tinye aka n'ihe niile ọ ga-etinye aka. And then he becomes rich and gwa ndị ọzọ, let's go there, ka eme ka eme aja, let them do this, let them do this. Listen to me, there is no gift that comes from the devil. Ọ nwe onye na-akọwa ya and he gave an explanation. He said, if the devil give you riches, he did not give you any riches from himself. Ihe o mere wụ, what God has designed for your life. Ya wụ na onye a ga-ebi 80 years, 90 years. Ihe ego niile ọ ga-akpa for that 90 years, ọ ga-eme ya compress into 5 years or 4 years or 3 years. Compress ya ya and the person will become rich within that age and dies. So you trade your life for money. Mgbe a na-ekwu ihe a na-eche na ndị mmadụ ụjọ ga-atụ ha that I will die too early but I want to make money. Satan went and touched the heart of young boys and girls. They are not afraid of dying. Asị gị, is it not money? Ya ụfọdụ na ọ 3 months ka m nweta ya. Let me get it after 3 months ka m nwụọ. There are those who are bold. Let me get it in 3 months. I'm an ga-eme. In 3 months, I will put this, I will do this, I will do this. Let me die. Some of them ga say, let me get it for my family. Mkpatara my family ego. Let my family be called a wealthy family, but let ya wụ na m ga-abụ aja a ga-atụ. Let me just go. So who anybody, even sinners cannot live eternal, the eternal life. Rather, they will live eternal death. They will live in eternal death. The Bible says in Revelation, when the Lord said he saw books were open, other books were open. And another book was opened. And whose name was not written in the book of life was cast into the lake of fire. Or see, this is the second death. And this particular death, awụ nke dị ka nke a, that somebody will be dead and will not be aware of what is happening around him. The second death is the one that somebody dies. In the flesh, you are not there. Your soul remains in eternal damnation. Pains. Deep down in the earth, they began to hear sounds that were like sounds of men who were groaning in pain, crying and saying, "This flame is too much." Because when men dig deep into the earth, who went and store radio there, or who went under there to cry under the earth? God gives us things to warn us so that we can be conscious of the fact that it is not lie that there is a heaven. It is not a lie that there is a hellfire. And therefore, while you are alive, you must decide where you will spend eternity. And he told us that this is eternal life, that we may know God and Jesus Christ, his Son, whom he has sent to us. This is what eternal life is. I ask you, do you have eternal life? Ihe ọ na-eme ka anyị mara bụ na ọ bụghị ntị mmadụ nwụọ si na ndụ abụọ ka ọ ga-enweta ndụ ebighị. It means that while you are still on this earth, you will carry eternal life inside you. Ihe ọ pụtara bụ that if you don't carry eternal life while you are alive, you will not have eternal life when you die physical death. You must have this. There is no neutrality. There is no neutrality. The story was told a long time ago of a man who felt and deceived himself. Onye aghọrọ onwe ya aghọ. A na-asị ya, "Nwanna, nabata Jizọs na ndụ gị." Ọ sị, "I don't need him." Asị ya, "Be conscious o, it is a fearful thing to fall stand in judgment." Eziokwu. That God cannot commit sin. He say, "Yes, that is what I like." I say, "Why?" "Because God cannot commit sin." I say, "Uh-huh." He said, "I will make God angry." Na Chineke dey hate him. "I will make him angry to the point that if I come before him on the judgment day, ọ ga-eji iwe. Maka na ọ chọrọ ịtụba m n'ime ọkụ ala mmụọ, ọ ga-eji iwe tụ. He will throw me beyond hellfire. That I will not go to heaven, I will not go to hell." You see how now? This your philosophy. Do not wait until it manifests before you realize that you are the greatest fool on earth. We are delivered from every destruction. Thank you, Father. Thank you, Father. In Jesus' name. Please, one more prayer. Can you lay your hand upon your head? I don't know, but whatever you are needing from God, Anyị nọ Azira. Jesus is the way, the truth, and the life. He said, "Whatever you ask in my name, whatever you ask in my name shall be given." Lay your hand upon your head and ask something in his name. According to his word, are you looking for healing or deliverance? Ọkwara ihe ị na-ekwu. Open door. Ọkwara ihe ị na-ekwu. Na oge nwoke Ọkwara ihe sị maka ekwumokwu ọjọọ asị asị maka Just tell the Lord. Anyị ha aṅụ mmanya ana white ka anyị na-eyi. Kama ekpere anyị hụ na afọ ọrụ Ya ga-esi amakwara ihe ọ na-ekwu. Now lay your hands down and pray. Esi amakwara ihe. Because you are the Lord who never change and you never fail. Ọ gaghị akọ. He said we should call upon you in the days of trouble. We will save us and we will glorify you. Lord, I pray this hour, behold your children. Every form of affliction, let it be terminated in the name of Jesus. Every form of sickness, let it be rolled away in the name of Jesus. Every satanic bondage in the life of your people, it is broken in the name of Jesus. I declare over your life and family, you shall say a thing and it comes to pass when God has not spoken. Every form of decrease of the gate of hell, patterns of evil, satanic evil patterns flowing in your family line, today by the blood of Jesus Christ, by the advocacy of Jesus at the right hand of the Father, and by the weapon of mercy, we terminate that pattern. As Gospel declared in Colossians chapter 2 and in verse 13, Ihe m na-asị ya, anyị bịara with ụkwụ ọma. Ụkwụ anyị ji bịara ga ụkwụ ọma ha mma. Ndị ọcha ga-afụ anyị, agaghị afụ ha. Onye a nọ na left, anyị nọ na left, ebe onye anyị na-achọ ya ya anyị na ya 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 anyị ọ lụọla ọfọ ka anyị onye mere ka anyị mere ka anyị so ya na-ekwu na a ga-afụ ọgọ nwoke ndị ga-echebe ala agacha a ga-anọ n'aha Jizọs. Anyị nọkwara bụ na a ga-azụta ebe anyị nọ. Obi ahụ echi aka echi obi ahụ lakwa. Ọnwa patente nọ ebe a. Agụ agụ ji mana tatu nọ ebe a. Lemon Nweze Emeka nọ ebe a. Ise nwoke Umuchu nọ ebe a. Onye white ibe m nọ ebe a. Pure white. Nwa aba nọ ebe a. Chioma, Chioma. Chioma. Ị ga-abụ onye mkpọchi ntị wee Onye ka a na-eme ebe ebe ebere na nke ọgọ ọgọ ọnwa n'isi ụkwụ ọnwa white and white ebe anyị nọ and ị na-anya fụna anyị n'ọfụma. O gosiri na ndị friend ya bịa and o gosikwa ya n'omume, gosikwa ya n'ihe o wetara. Ị na-anya ọ gwara ife efi na-eri ma ife enyi ya eri, ọ dịrị izi, mana ekpere anyị bụ na ka anyị tie okwu na izira anyị anakwa na n'udo n'afọ a Jizọs. And ekpere anyị bụ na echi na weather ya erubere anyị isi. Ihe anyị fụrụ taa anyị afụ echi, maka weather dịra mma, ihe aga ka esi wee kwado ya, so weather ya erubere anyị isi echi n'afọ a Jizọs. And anyị akwụ ya n'udo, kwachaa ya ụdị atụ nsogbu ọbụla. And otu a ka m mere and otu a ka ọ lere n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. N'ihi na ọnwụ Gwara onwe ya etiri anyị ọnụ n'okwu. Ka ọ ka ọ kọrọ. Chineke nyere ihe ịrịba ama na ihe atụ. Ọ na ka ntị ịzụ ọrụ na Agụgụ okwu o ji mgbada ekwuta na mere mkpụrụ ma na Onye nzọpụta zuru ezu ya bụrụ onye na-enye ndụ ebighị ebi. Ụfọdụ na-esu n'igbe ọkụ, na-aṅụ mmanya ọkụ. oke mmadụ ka ewu gbaziri agbazi nna m okwu. It's an opportunity for you and even ime isi enye o nwere ike Ka unu si ese ihe anya, ebe unu si enyozi ihe, unu ọmụkwara ọrụ a? nke ikpeazụ nye mmadụ, mana ana m ekpe ekpere Ebe anyị n'isi bịara gị akwamozu na agaghị ala n'iyi. Ọnwa a ga-eli nna, ọnwa nna a ga-eli. Jizọs. Ghọtara? Achọrọ m ka anyị guzoro ngwa ịka nọ n'ekpere. Mana enwerekwa onye the loved ones rapụrụ na-enwe aṅụrị. Anyị sị ihe dị otu a emezina ya. Anyị nụrụ Ọzọ dịka okwu a gwara anyị na nrụchi ya si dị 140 years. Bụ onye mmadụ na-aga ọnwa Anyị na ndụ nwabịakwa ya. na-abịa 145 years. Onye ọbụla na-enwero Jizọs enwero ndụ. A ga-anwụ anwụ adịghị eme No matter etu o si dị, Agaghị efu ero, agaghị efu ero. you are living without Jesus, you are Mana anyị na-arịọ Chukwu nke tim enwere ya ike ka a bịara na Ha bịara. a bịara na ọ ya bụ ọnwa ise. Very clear. Nwa nkwa Living without Jesus is a dead person. Onye ọbụla na-adị ndụ ndị oke mana ọhịa onwere Jizọs, ọ nwụrụ. ana anyị fụkwara Ọ dị possible na o nwere ike ife na anyị na-eme control dị mma million, mụrụ ghọtara mana onye ahụ gbara ụlọ na from the kwere source. onyonyo ụnụ asaịnụgo contract. Get it right. That if you are living and That's you a good really name, have Jesus, ya na-emezi mmanụ ya onye nwụrụ anwụ na-aga ije. nke ọjọọ ụnụ emerekwa. Achọrọ m ka anyị kpee ekpere. A sị ka ụnụ na-eme Otu ebe anyị chọrọ ka anyị raise onye kọmputa na-ebupụta ndị mmadụ na mba ụwa ka ụnụ wee nwee ike chakee ee Akwamozu ụlọ ga-adị ka a anyị na-echu echu na-emekwa ụlọ ka-esi ụlọ na Jehova loketere ga-esikwa Ebuka Zion ịdọrọ mkpụrụ obi nye onwe ya. loketere Odumeje Onye na ọbụla Asọmasọ nụrụ olu a na Jizọs bụ onye na-enye ndụ. N'aha Jizọs. And onye Mmadụ ọbụla nugoro olu a, pray before him Chọmi chọmi. ka o nwee ike isetịpụ aka amara. Money, wetin come happen? Enwere ike ọ bụrụ onye anyị na-ekwu na ahụ adịrọ interested, mana Jehova maara etu ọ ga-esi wee arrange ya because na o zipụgo okwu ya ka o jee ozi ka o wee nwee ike inyere ya aka dịka ọ dị na mgbe nke Sọl. Na ọ na-anụ ya mgbe niile, mana o jiri ekporo ihe. Mana on the way to Damascus, o nwere encounter with the master and the life ya change. Ihe na-achọ ka ekpee na ekpere n'abalị a ga-abụ abalị nzute, a night of encounter. Nye mmadụ ahụ Jehova kwadoro. We didn't come from Ondo State. For the Chineke nwere ihe o nwere in mind, and God have arranged it that is going to save your soul. E nwere onye Chineke kwadoro. It is an arrangement God has made by himself. I want you to declare his serious ka afọ aka Jehova dịkwasị na ndụ mmadụ ọbụla. E nwere ike onye a na-ekwu okwu na na-agwa adịrọ interested, but Chineke onye kwadoro ọnọdụ amara ihe ọ ga-eme. He will bring them to himself. Achọrọ m ka igwe Chineke ka o were agodi ya were akwamozu nwa ya nwoke wee dọrọ mkpụrụ obi wee nye onwe ya. Ebe ọbụla, as far as mmadụ ọbụla na-anụ ọnụ anyị, n'ebe ọbụla onye ahụ nọ, ka aka Jehova bịakwasị na ndụ mmadụ dị otu a. Ijemma, Ijemma, ịdị ukwuu, onye na-eme mma, ị mara mma n'eziokwu. Oh, verily, verily, you are good. Verily, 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 you are so good. Verily, verily, oh, I am true, true. I join the angels to shout out your praise. Ijima, Ijima, Onye na-eme mma, ị mara mma n'eziokwu. Good, good shepherd, good, good father, daddy, daddy, I shout out your praise. Good, good father, you're so full of goodness. My Jesus, lover of my soul, my Oyo, isi ebe ka isi ya. Shift one, push one, but one side. Ihe dum na-akọwa n'ịmara mma oke osimiri na-egosi n'ịdị ebube n'obodo ahụ anyị niile dị n'otu n'uwe na sita. Chukwu onye kere ịdị ebube. Anyị na-anabata arụ nna anyị Letpa Gibson Ogbonnaya Okeke. Use your watch ya nọ ndị na-ebe a manye. Anyị na-asị gị nnọọ na buru. Ịgbara ọsọ ndụ obi ọma, ịgbara ọsọ ka dimkpa, ọkwa n'ihi na enweghị ihe kpọrọ m. Ọ bụrụ na the immediate family agasigo. Please, ọ bụrụ na ndị a niile kwara agasị, a na-achọ ịkweta isi Angus Church, Ikaru, Ondo State. But the immediate family are the right person. I want to Lord, we know that this will turn to testimony in this family. Lord, your son have gone. Lord, you will bring another helper in this family. In the name of Jesus. We decree every one of them will fulfill destiny in grand style. None of them will die prematurely. In Jesus' precious name, we give you thanks. Amen. Praise it. We return all that glory to your name. You are worthy of our praise. Thank you, thank you, thank you, mighty God, for a life well spent of your son. It's a great lesson to us. Father, we thank you because life is a privilege, and also life is a lesson. And passing on to glory is also a lesson. Father, we thank you in the name of Jesus Christ. Father. Eluigwe meghe. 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 Asị m eluigwe meghere anyị o. Eluigwe meghe. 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 Aya aya. O buliwanye elu. Aya aya. Chaya buliwanye elu le. Aya aya. Jehova buliwa m elu. Aya aya. Eze buliwanye elu. Aya aya. Ịmara o buliwanye elu. Aya aya. Eze eluigwe buliwa m elu. Aya aya. Jehova buliwanye elu. Aya aya. Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say no. Battle with the Lord. Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. Oh, I say nobody. I say nobody. What a privilege to carry everything to God in prayer. Oh, what peace we often forfeit. Oh, what needless and we bear. in prayer. Have we trials and temptations? Is there trouble anywhere? We should never be discouraged. Take it to the Lord in prayer. We find a friend so faithful, who we all our sorrows share. Jesus knows our every weakness. Take it to the Lord in prayer. Thy friends despise, forsake thee. Take it to the Lord in prayer. In his arms he'll take and shield thee. Thou wilt find a solace there. Amen. Please, may I have a seat in this place? See from 1 to 6. 1 to 12, sorry. Lord, thou hast been our dwelling place in all generations. Before the mountains were brought forth, or ever thou hast formed the earth and the world, even from everlasting to everlasting, thou art God. Thou turnest man to destruction, and sayest, Return, ye children of men. For 1,000 years in thy sight are but as yesterday, when it is past, and as a watch in the night. Years and 10. And if by reason of strength there be fourscore years, yet is their strength labour and sorrow. For it is soon cut off, and will fly away. Who knoweth the power of thy anger? Even according to thy fear, so is thy wrath. 12. So teach us to number our days, that we may apply our hearts unto wisdom. This is the word of the Lord. Ka anyị kụpụrụ Jizọs aka. Hallelujah. Shall we together for Jesus? Ihe oge ruru ya n'oge ugbu a wụ biography, ịkọwa akụkọ maka nwanne anyị nwoke jewere izu ike na nna mgbado na mgbadata ebe a. Anyị achọ ka nwa ya, ofu onye na ezinụlọ, bịa kpọrọ anyị akụkọ maka nna dị kọ biography. Then after, ndị nne anyị adịbụ na mma. Onye anyị jiri aka wee nọkwa ebe a mma ekwu ole na ole n'ije anyị nọ na nna anyị from mbido ruo ọgwụgwụ. Praise the Lord. In the page 13 of the book in your hand, biography of Mr. Gibson Ogbonnaya Okeke. Mr. Gibson Ogbonnaya Okeke was born on January 22nd, 1947, in Obotu, Amokuro village in Ezira town, Orumba South Local Government area of Anambra State. He was the first born and the first son of the family of the late Mr. Nwafo Okeke, a position he held with pride and responsibility throughout his life. In 1970, he married the love of his life, and together they built a family rooted in love, faith, discipline, and strong values with six wonderful children. Mr. Gibson early education took him through school until standard six, after which he made the bold decision to join the Biafra Army in Enugu. A service to his country during the Biafra War was a testament to his dedication and courage. Following his time in the Biafra Army, he transitioned into the world of business at Omu in Ekiti State, where he made a name for himself as a trader from dealing in provisions, taking it to the interior villages with bicycles. He later migrated to Ikare Akoko, Ondo State, where he became the distributor for some UAC company products. And this was where he got the nickname UAC. He also established an arm of building materials in Ajaokuta, now Kogi State, where he was supplying Julius Berger and other companies for a contract job. After the project was completed, he decided to stay at Ikare Akoko to start selling flour, sugar, foreign rice, etc. He was also known far as wide for his business acumen, traveling to the northern part of Nigeria to source goods that would later become a staple in the community. His name became synonymous with quality and reliability, and he earned the respect and admiration of those who knew him. And he later switched to electronics to ease the stress he started aging. But beyond his professional accomplishment, he was best known for his kindness and selfless service. He was a man who always put others first, going out of his way to ensure that everyone around him was taken care of. He was the true definition of what it means to be a family man, constantly bringing people together and fostering a sense of unity and closeness among those who he loved. Those who he loved. And that was how everyone called him Papa today. He was once the chairman of Amokro Obot. On May 38, 2024, Mr. Gibson Ogbonnaya Okeke passed on, leaving behind a legacy of kindness, dedication, discipline, love. He will be remembered not only for the life he lived, but for the lives he touched. His memory will continue to inspire all those who had the privilege of knowing him. He is survived by 6 great children, several in-laws, and a lot of awesome grandchildren. You will forever be in our hearts. We cannot question God. God who gives and takes life rests on the shoulder of Christ. Adieu, Papa. We love you, but God loves you more. Till we meet to part no more. One for Chukwuma, for the family. Please clap your hand for Jesus. Something I learned from our late Papa here is the fear of God. The Bible says that the fear of God is the beginning of wisdom. It led to integrity. Hallelujah. Once we gather like this, pick something where you are going. Hallelujah. Anyị na-achọ ịkpalite ofu onye na ụmụnne n'ụlọ ebe a, ya na ofu onye ndị a na-emekọrọ ebe ahụ ha nọ. Somebody from here and somebody from one of his friends. Kama n'ihi na ọ dị mma. Akpụ m n'ihu unu n'ụtụtụ nụ, were akọfụta akụkọ ọgbụgba ama nke dị n'ebe nwanne m nwoke bụ Gibson nọ. Ọ tọrọ mmadụ wee tọọ m n'Obi Nwafọ Okeke. Otu nne ji anyị niile. Praise the Lord. Onye a nọ ka ọsọ ọsọ ofu Chukwu hụrụ mbọ ọ gbara n'elu ụwa. Mana aja m akọta obere. Gibson Okeke ejekwuru m ya 1961, 1962, mgbe ọ na-eme kwaya, eme youth na St. Andrews Anglican Church Ezira. Ọ mbọ nwata nna onye nna agba ka m ji wee join kwaya na mgbe ndụ na nwata na St. Andrew. Praise the Lord. Ya ala aga, emechaa 1966, ọ gụrụ akwụkwọ dịka nwa ya nwoke kwuru. Ọ ha gụrụ standard. O nwere akwụkwọ a na-akpọ Oxford dre eleghị apalite nwa akwụkwọ a apalite. Ọ gụrụ ya nke wụ na ọ wụrụ na aka zụchara isi mma, ọ ga-aje tụrụ education ya hụrụ ya, ya were gawa boy. Ya o siri jee army, o jere army. N'ịgba mbọ ya niile, Chineke na-apụta ya l'army a, onweghị ihe mere ya. Eme iri mmadụ ịna ịhụ inwe ihu ọma ya, nwee nwanne ya nwoke kpọrọ ya wee tinye na ndụra military police. Ọ nọrụ military police na uchi ọmụnwa ji ọkpa m eru nkwụ uchu agaghị ejiri ya ihe oriri mgbe ahụ. Praise the Lord. Ya hụrụ ya, nwoke a, onye a nọ ebe a akọrọ agụrụ nwaanyị 1970, o bido zụọ nwunye ya, zụọ nwunye ya. Onye a dị ụta gụnyere ụlọ wụ ya wuru izizi arụrụ ụlọ ebe a. Ọ ya sụrụ ọhịa eji ndị niile jiri bataka. Praise the Lord. Tutu inwe ezi nna, nna ya agbazieri ya ọnụ, ya nwere ike dị ya bataka rụọ ụlọ, maka na ha sọrọ asọ gbahuchaa ebe dị iche iche ga-abụrụ ya ala mmadụ. Ọ ya gụnyere ka ya na anyị n'ụdụ mmadụ niile ga-enwere. Praise the Lord. Ya hụrụ ya, ya mechaa zụọ nwunye ya la sewing. Nwunye ya masaa ya. Ndị Ondo ya hụrụ n'ụdị mbọ nwunye ya gbara la ihe ọ na-izu ka ọ mụrụ ya, ma ọrụ mụtakwana ya ọfụma, nyere di ya aka. Di ya were tolitekwuo. O nwere ụlọ arụrụ ka ụlọ elu na o nwere ụlọ etikpọrọ ka ọ ya rụrụ ya etikpọ ya were kpelie nke. Praise the Lord. Ụmụnne m, ihe m na-achọ ịkọrọ unu n'ebe Gibson na Ogbonna ya Okeke nọ, ọ gbara mbọ ya ọfụma. Ụmụnne ya niile, onweghị onye ọzọ ị hụrụ, onweghị onye ọzọ ị hụrụ nke o ji nzere. Mgbe ọ gbajuru dọrọ m, o nwere ime ndụ mgbe a echechi m anwụọle. Mgbe ka ọ na-agba pickup, mgbe ka ọ na-agba pickup, ọ laja bịa, bịa be di m, bịa vuru m gaba ụlọ ọgwụ Oko. Amaghị m ibe nwe Oko mgbe a ka a ga ji 10 naira, 20 naira eje Oko. Ọ ya vuru m gaa ibe ndị Oko nabata m, akpọchi m anwụọle. Ya were kwakọ ihe niile, ihe ọṅụṅụ niile gbasara m eji mmụọ nwa m aṅụwa. Chineke mee amara mụ mụọ nwa andị nwa. Ọ lụọla nwaanyị ụdụ mụta nwa. Praise the Lord. Chineke nọnyere ya na ndụ ya niile. Ọ ya ka m jiri si ana m akọ akụkọ ọgbụgba ama nwanne m nwoke ma akọghị ya, ọ ji asị m nọkwa ka maka afọ m abroad. Ọ bụla ya nọ n'ụlọ na-ata ahụhụ dị n'ụlọ ọkwa n'ụlọ, ọ tara ahụhụ. O mere ihe dị mkpa, mesie ya ike nke dị maka ọhụkwa nke ọjọọ. Praise the Lord. Ka anyị kụpụrụ Jizọs aka. Haleluya. I live in Jesus. Achọrọ m ịkọ akụkọ okenye, achọrọ m ịkọ nke ụmụazị. Mezi daddy akọ nke okenye. Ka mgbe mma na-enye ekwu okwu, Kwuo maka 1960 mgbe m na ya na na-apụ ma mụọ naghị ime anyị na-akọ nke ahụ tọrọ m maka nkwuo nke mmaala. Achọrọ m ikwu just one na one. Achọrọ m ikwu one na one onye daddy bụ iji wee nwee ike kọwaa ya ọfụma. Ụmụ ya nwere ike ha ghara ịma, mana anyị ma, anyị na ya nọ maala ya as Father General. To a little experience m nwere ike ịkọwa maka ya and others m na-ekwu nwere ọnụ, onye ọbụla ya na ya mekọrọ ife chọpụtara daddy as somebody onye ihe mmadụ na-emetụta. Afụbe m onye ji ekọrụ daddy okwu akụkọ otu o si doli ya rakwuo n'elu, ọ na-agaghị ebu ụzọ mee ka onye ahụ nọdụ ana and we provide a solution etu a ga-esi mee. You be looking at it na ihe a anyị esi aṅa mee ya na ọ dị nnukwu ana o buru ibu. Mgbe ị ga-ejikọcha ya, daddy na-asị gị na sụọ ya n'ezira ihe adịghị ya nwego esi kwu ya na ihe anyị na-ekwu na enwere mọchị dị ya. Ị na-asị daddy ọ na ịghọtara ya before ị mara eme, he will bring solution. And he is a person that ọnọdụ ọbụla mmadụ nọ bịa n'iru ya na ndị nọ ebe ama m ya ka ndị na-ekwu ya. Some of them has been saying it n'iru m na daddy merie nke a, na daddy merie nke a. Mbọsị ọ gbaji ụdọrọ ya, ọ dịka asị na o nwere onye ghọtara ya, mana mgbe ya kwuru n'iru daddy na daddy bụ onye ghọtara ya and na daddy nyere solution. And from that experience and nkọwa, ihe m na-achọ ịkọwa bụ na anyị nwa maara ya as Daddy General. N'ọnọdụ ọbụla onye ọbụla o metụ, ọ na-abịakwute. And ihe nji chọọ ịkọwa ya nwa obele like this bụ ana m ekwu ya wee na-amụrụ ihe, because mgbe ụfọdụ, how I wish n'eziokwu n'otu a si akọwa ya ka eluigwe si akọwa ya. Amaara m na eluigwe bụ onye nwere final answer, mana m maara na nwa obele anyị nwere ike ịfụ dịka mmadụ ka anyị na-akọwa. Mgbe na-adịghị anya, mgbe ọbụla ozi na-eme, mgbe ọbụla mmadụ ga-eji kasị aka ebe eziokwu na anyị niile n'ebe a nwere ihe ndị nọ n'akụkụ ga na-ekwu banyere anyị. You may not know that etu ahụ anyị si eme ya nwere ndị na-agụkọ ya. Maybe ọ bụ na ọnọdụ daara mmadụ ma ihe na-eme mmadụ, ịkpọrọ ya ihe, enwere ndị na-afụ ya na ọ na-eji ihe mere ọ na-eji ihe na-eme mmadụ wee kpọrọ ihe. Anyị fụrụ na ihe anyị na-afụ na ndụ daddy bụ na ọnọdụ na otu o sedere mmadụ na ọ na-eji ya wee kpọrọ ihe. And Jehova ga-enyere anyị niile aka n'aha Jizọs. The first one ka eji gosi ụdị mmadụ maka na ihe banyere ime nwanne amaka. And the truth of the matter bụ onwere mkpụrụ dị mma mmadụ kụrụ ama mmesi ma ghọrọ ya. The first one ma achịlụtụ aka mere 1987. My father natabara ụlọ anyị ncha nọ the same place, natabara village, and agbasa ụka. Mgbe anyị na-anata, my uncle, nwanne my mom, anyị na ya bi, nwere ife na-eme by the day. But that afternoon we got home, meet him, he was down. My mom anọghị. So, ụmụaka dịka ụmụaka anyị bụ na-egwuri egwu, not knowing na dimkpa na-agbada. Around 4 or thereabout, mgbe my mom ya eji bata mesi assessment what was going on, ee, nwa ka o zipụrụ chọrọ daddy jebe maziere m ebe anyị enweta ya. Then mgbara ọsọ jee ebe ahụ, gosi ya na my mom na-akpọ ya. O buru moto ya rute ebe ahụ. Ọ moto ya ka o ji buru this my uncle jebe ụlọ ọgwụ. Ọ rapụsịrị because sọsọ ha nọrọ n'ụlọ ọgwụ until later in the evening. My mom nata ịbịa kwakọrọ something because na emere ya admit. Ya nwa nọ n'ụlọ ọgwụ ebe ahụ. Mgbe my mom ya ejichi ya azụ, ọ bụ na arefe akwa na the case to general hospital. Ya nwa sikwa ebe ahụ buru ya jebe that general hospital. Unfortunately, we lost the young man, and that time phone adịrọ. He died in the middle of the night. Na-apụta ụtụtụ, my dad was not around, no other person. That day m chetara na that night o bunatara my mom n'ime moto n'iru be anyị ebe a nke ọ rarụrụ till morning before ndị mmadụ bịaba. He was the one that carried the corpse si karị na Ezira. Ha na-arute ruo na park si wee bịa kpọọ my dad. It was a surprising story, but these are tries. Anyị na-etonite fụ ime nwanne anyị. It's unfortunate na some in some parts now, eme nwanne na the thing na, but that time family nwanne, family nwanne. So o gosiri the selfless lifestyle. Maka onwere onye ọ ya abụọ bụrụ ọgbakọba convenience onwe ya, but he never did. I thank God for him. The second one, 2009, around November or thereabout, nna amalite iru ụlọ. I was just able to gather ego nji go block, goro ana block. Mbọsị njikwa ya na m ego na block. So my aim bụ ego nke dị m n'aka ka m just welie ego block. Then asụsịa season. O nwere strip aja n'ọnya ma okwute mkpata mmiri. Ebidozie the project. The day ndị agwụ ya na na-ebuterekwanụ m block na ọka eweresịa nwanyị m. Sị ka ife ka na-eche na arụsịanakwa n'ụlọ. Gịnị ka m na-ekwu na ụlọ akwụrụ na ngwere na na ọkpara change fọrọ m n'aka na m nwetara ana one trip okwute, one trip aja na arụsị anụ ụlọ si ọkụ ya. Mụ akwakwanụ jee buku one trip okwute, one trip aja n'osikwu ya ọ sharp sand. Ọsị mụ na ya ruru na site, ọ na-asị anya so m na ife mele na m enidikwa na aja much na aja eji ru na na-egbutie na ala ebe a. Ya nwachi aka ya mee organize ndị ji na the same place a nọrọ na akpakpota aja okporo ọsọ m aja apart from sharp sand. So within the week, to me, I don't know how to put it, na-agba ya ekekwe maka cement. Asị m wa na nke a enyela nsogbu na nke a obele ife. I nwere one of my uncle n'ụmụ, asị m kpọọ ya na m just kpọọ ya na ya ebute cement na m enye na nsogbu na emechasị ya ewere nwayọ kwụba nsị na ọkwụ ya ọ na phone. And surprisingly, to the glory of God, each of the step one, because I wasn't seeing the possibility, each of the step nke m nọkwa na-etake aja m na-ekwu ma cement ekwuru ana m okwu cement ebute cement ejiro m kọbọ. But to be sincere, within that week ebutere cement. Amara m ọ na-esi nweta ego cement, ọ na-afọzi obere change send ya n'ọnya within that week. Before the following week, ego cement ebutere m ezuona. To cut the story short, before the ending of that November, unu na-etinye na January ka eme foundation, before the ending of that November, unu eruo na level as a result of the motivation. Time m na-ekwu m na-eji bido ụlọ ka ebidoro roof unu eroof. Ọwụ a great motivator. Dịka nwanne m nwoke nwere ife ọ lụtụrụ aka. It doesn't matter how big the matter is. Gị na papa nọ, the whole thing will become simplified. He's a great man. Hallelujah. Well, biko ụmụnne m, ama m etu si akọrọ ka ọ si a sị ka akọrọ ihe gbasara Daddy Okeke. Enwere ike asị na chi ga-eji chi ga-abọ because akụkọ ya riri nne. Ama ayọ ndị mmadụ, my dad costly to be good is very costly, but if you can do it, it has a lot of benefit. My dad na-ekwu ya mgbe ị ga-anọ n'ofu onye apụtasị, biko bịa duga m ebe dị otu, bute moto oke ibuga ya na ọ na-amụ nwa a na-agbanye fuel a ga-eme anything, mana ị ga-ebu moto na-esu ya. Mmadụ nwere ike pịa ya excuse for one week, ọ bụrụ nke onye aka ihe adị na-anụ for complete one week. You believe ọ na-enweghị benefit nweta for the person, the benefit is awaiting you. Comparing to Daddy Okeke a na-ekwu maka ihe a, I knew him as far back as 1976 ka mụ na ya maara onwe anyị. Oge m bịara ka n'ọfụ ka mụ na ya maara, 1976. Mgbe anwa o nwere somebody ọgụ ya naanị ya na oge a na-akpọ Promise, but not late. And since we are married, Okeke has been good to us and he has been good to everybody, especially ihe gbasara the issue of churching, St. Andrew Anglican Church. Formerly, we were churching at St. Stephen Anglican Church, that is Cathedral Church there. Later, we gathered ourselves, called him, he called us and was advising us na ụmụaka anyị adịghị asụsụ Igbo. Ihe anyị na-asụ sọsọ mgbatị mgbatị Yoruba language ya na oyibo na ihe ụmụaka anyị nne na-asụsụ, na o kwesịrị na anyị ga-agadawo onwe anyị, chịkọta ọnụ ma mere onwe ụka ebe a na-asụ olu Igbo, ka e wee nwee Igbo section ebe a na-asụ eji Igbo ga na-akụziri ụmụaka anyị Baịbụl dị nsọ, ka ụmụaka anyị ga na-esonyeta n'ihe a na-eme. All of a sudden, God so kind that he was one of the pioneers. O soro ofe Chineke ji wee lụọ ọrụ wee fụ na anyị kewapụtara from St. Stephen Cathedral wee meghee Igbo section. Igbo section a bụ ka a na-agbazi St. Andrew Anglican Church today. It's a big church. Ya na onwe so na-ịgbalụ mbọ maka nkọwa aka aka eri nne. He has once become the people's one in there, the treasurer. Do his tenure, onye ọbụla mana mmadụ lụrụ ọrụ, ọ lụsiri ọrụ ike, ọ gbalụ mbọ fụ na chọọchị na-aga. Ihe ọbụla gbasara Chineke na-amasị ya, especially ebe mmadụ ibie nọ. Ihe gbasara mmadụ ibie na-atụ ụtọ nne etu ị na-ene papa anya. No matter whatever it may be, dịka nwanne m kwuchago ihe a niile kwuru emere eme, iburu mkpa bịakwasị ya ka bụ small thing. Ọsọ ya bụ onye ha dị etu a n'iru ị na-ebe ka eke si eme ịbịa ya n'iwe. It is solved already. Si nna ya, onye ọbụla biko papa si cheta ya n'ekpere. Chineke anabata mkpụrụ obi ndụ n'aha Jizọs. Eze ebere anụla onye eze bụ agbaghara n'ụzọ ọbụla anyị bụ ndị mmehie a na-agbaghara anyị. Chineke anabata mkpụrụ obi n'aha Jizọs. Na onye ọbụla nọ n'ụwa agba mbọ na-eme ọfụma etu a papa nọ a na-agba ama banyere ya, agba niile a na-agba maka ya bụ ihe mere eme na anyị gbabia ọ karịrị karịa ka anyị si were afụta ya. Ihe ọlụlụ ọlụ ọ lụrụ, especially preaching, ọ mmadụ maalụ Chineke masie ike a maara onye ọbụla mmadụ onye ọbụla makụọ Chineke n'ebe a ka ụzọ dị. Is the only way, the truth and life, and is the only savior we have in life. God will bless us in Jesus' name. Ka anyị kọrọ Jizọs aka. Ide ebube, ide ebube, ọkụ na-ere ide ebube, Chimamide ebube. Chinechere m, Chinechere m, ọ na-echere m, ọ dịghị onye dị ka, ọ dịghị onye dị ka gị. Chinechere m, ọ na-echere m, eze na-aza m ekpere, aza m ekpere, ọkụ na-ere, ọkụ na-ere. You are there for me, you are there for me, onye nzọpụta. You no dey for my hand. Chinechere m, Chinechere m, ọ na-echere m, ọ dịghị onye dị ka, ọ dịghị onye dị ka Chukwu. Chinechere m, ọ na-echere m, eze na-aza m ekpere, aza m ekpere, ọkụ na-ere, ọkụ na-ere. You are there for me, you are there for me, onye nzọpụta. You no dey for my hand. Ịbụ Chukwu onye dike, ịbụ Alfa na Omega mụ, Chukwu onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ ya ka nji na-asị n'ịbụ chi mụ. Chukwu ịdị ebube, Jehova onye na-eme mma, ịbụ Alfa na Omega mụ, Omega mụ, onye mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ ya ka nji na-asị n'ịbụ chi mụ, onye na-eme mma, ebube. Jehova ịdị omimi, isi nke ndụ, ịbụ N'ikpeazụ, mmalite n'ọgwụgwụ ya ka nji na-asị n'ịbụ chi m. Ele gị, gị bụ onye kwesịrị ntụkwasị obi, onye bụ Chukwu n'ezie. Anyị na-ekele gị n'ihi ọgbakọ a taa. Anyị na-ekele gị n'ihi ndụ oru gị nwoke bi n'ụwa. Anyị na-ekelekwa gị n'ihi na ọ bụ ezi mmasị gị esi alaghachite ọbụla n'oge a. Anyị na-asị ka ekele niile na nsọpụrụ niile dịrị aha nsọ gị ebi ebi n'aha Jizọs. Amen. Dịka anyị gbakọrọ na akwamozu a taa, Chineke, anyị ayọ ka ịgwa anyị okwu n'asụsụ nke anyị ga-aghọta n'aha Jizọs. Amen. Meghee isi obi anyị ka anyị wee legide oke ihe dị iche iche nke si n'okwu nsọ gị pụta, ka mgbe anyị ga-anọsi n'ọnọdụ a taa, otuto niile ga-abụ nke gị, ebe ngọzi ga-abụ nke ụmụ gị ebi ebi. Anyị kpere site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Praise the Lord. Hallelujah. Ka anyị kụọrọ Jizọs aka anyị ma nọdụ ala. Praise the Lord. Hallelujah. Tụkwado nkwa nlụ ụka gbede. Praise the Lord. Mma asụkwa ezi ha maka na ọla ezi ha ka anyị nọ. Praise God. Daddy iwe esi eziekwana anyị ozi ọma. Amaghị m ma o nwere ozi ọma ọzọ anyị nidi. Praise the Lord. Hallelujah. All the testimonies anyị know this morning is enough word of God. And mụ na onwe m, I will also share my own testimony about him. Amaara m ya ọfụma ọ na dịka onye ọ na testify na ihe na-emetụ mmadụ na-aka emetụ ya. Praise the Lord. O nwere one thing m chọrọ ka onye ọna n'ebe a mara. O wutere m na onwe ha ndị ji ha hụrụ here. Ezira Improvement Union, Ondo and Ekiti State ka na-enwe one singular meeting. Ọkwa ndị ahụ champion ya. Praise the Lord. Eme ya na Ịkarị. The next month abịa mee ya n'Ụmụ. And ebe a na-eme ya n'Ụmụ happens to be Benam. So onye ọna na-akpọ ya daddy, daddy, daddy. Ihe anyị ji mara ya US. Praise the Lord. And amaghị m meaning US ya, mana anyị na-etolite asụ ụmụazị na-anụ ya as US. Bro Ugo, my brother here, he shared a testimony. O nwere sometime around 1998, enwere m a terrible accident n'Ụmụ. That eji m moto gbuo the landlady of my shop on a Sunday morning like this. Praise the Lord. Hallelujah. Mana before you count 1, 2, 3, ma ndị si Ikare, ma ndị si Ikole, every person agadale n'Ụmụ to stand with their own. Ọkwa ya the spirit and ha ka ji eruo kịta. So efilu m na little things anyị nugoro about him is enough word of God. Ya mere gị bụ onye nọ ebe a taa, mgbe m na-etolite, okwuchukwu izi ọ Bible quotation izi m mụtara ụlọ ọnụ kọsara Jizọs onye amaokoro ebe a. How many of us know him? Hallelujah. Ọ bụ ikwu okwuchukwu mba, the first thing o yi ekwu, Ecclesiastes chapter 3 and verse 1. Ihe niile nwere oge mgbe dịkwara ihe ọbụla n'okpuru anyanwụ. Okwuchukwu kọsara ka ọ nwee. Praise the Lord. Ihe niile nwere oge. Our daddy dị na taa. O nwere ike ịwụta ọnụ m echi. O nwere ike ịwụta ọnụ gị echi. Mana mgbe ị mechiri anya n'ozu, what will people say? Ka akụkọ ọgbụgba ama anyị akọ n'isi gị. Praise the Lord. Ha fụchakwa nke na eji microphone na-akọ ebe a na. If we're outside, enwere things people you na-ekwu about you, about the person dinner. Ajụjụ anyị ga-ajụ onwe anyị iwu mbọsị ihe dị na etu a, maka ị nwere ike ịka dị n'okorobịa. O nwere mgbe ọ dị ka anyị amaghị na enwere ike anọkọta asị na a na-anwụ anwụ. Praise the Lord. Hallelujah. Ị nwere ike ịkacha na ịdị n'okorobịa. One day, nwata na-anwụ, okenye na-anwụ. Onye ọwụ na amụrụ amụ. That day amụrụ ka esetiri the date ya anwụ. So, ajụjụ anyị ga-ajụ onwe anyị, mbọsị ya edina n'ozu, what shall be said about me? A ga-achọta ya. Praise the Lord. Ka anyị chọọ Chineke mgbe gịnị a ga-achọta ya. Isiokwu m si na the book of Isaiah chapter 55. Isaiah chapter 55 and verse 6 and 7. Praise the Lord. Ọ sị, chọọnụ Jehova mgbe a na-achọta ya. Kpọkuenụ ya mgbe ọ nọ nso. Onye na-emebi iwu ya rapụ ụzọ ya. Onye na-eme ajọ ihe ya rapụ echiche ya niile. Ya laghachikọtakwa Jehova, ọ ga-enwekwa obi ebere na arụ ya. Ya laghachikọtakwa Chineke anyị, n'ihi na ọ ga-agbaghara ya mmehie ya niile. Onye na-eme gịnị? Onye na-emebi iwu ya mee gịnị? Ya rapụ ụzọ ya. Ya laghachikute Chineke anyị. Praise the Lord. Echi nwere ike ịda anya. With a price. It isiokwu m taa, let's pay that price. Ịchọ iru Chineke. Praise the Lord. Ọ sị chọọ ya mgbe a na-eme gịnị? Mgbe a na-achọta. Anyị kpọkuo ya mgbe ọ ka nọ nso. Ihe o gosiri na o nwere time Chineke nwere ike ịnọte mmadụ aka. Kemgbe oge a Chineke nwere ike ịnọte aka. Mgbe mmadụ continue na-ebi na mmehie. If you continue to live in sin, etu anyị na-anụ okwu Chukwu a esi hapụ kele ndị ụka. No remorse, no repentance. Ị gaa n'ihu na-ebi ndụ ajọ omume. Onye na-ebi ụdị ndụ a, Chineke na-eme gịnị? Ọ na-anọ ya otu aka. Isaiah chapter 59 and verse 1 and 2. Ọ sị, my hands are not shortened that I cannot deliver. My ears are not hardened that I can't hear you. Ọ sị, but it is only your iniquities that have separated you from your God. So, mmehie na-akpa oke n'etiti mmadụ na Chineke. Mgbe ọ bụla ị na-ebi ndụ mmehie, gị bụ onye na-ebe a kịta, ke ndụ ị na-ebi. Ị ka na-ebi ndụ akwamiko? Or old fashion? Ọ sị gị laghachikute. Come to realize that there is no sin, no matter how grievous, that God cannot forgive. Ị nwere ike ị nọ ebe a taa, igbuo na mmadụ. Ị na-eje aghara mmadụ enye ure. Ị na-eje eliri mmadụ ọgwụ. Ị na-anara nwaanyị ajadu ala ya. Our daddy na-asị gị this morning, gị mee gịnị? Gị chiakute Chineke. Receive information that even n'ezi ha be anyị, o ruzi mmadụ eje n'ikpe ebe ọ kọrọ mgbarịga dị nke umele emela anya jee vụọ mgbarịga labịa sụọ rie ka nọrọ ndụ. Wickedness. Mgbe a na-akọ ya, ị na-asa gị trouser na-agagharị ogologo mee. Hallelujah. Time mmadụ nwere ike ịchọ iru Chineke ma ọ ma chọta ya mgbe ị mechiri anya n'ozu dịka daddy anya. Praise the Lord. Sị ka anyị tinye daddy n'ekpere ka Chineke nabata ekpere ọ na anyị na-ekpe n'isi ekita is in vain. Not onye ekwe ha. Praise the Lord. Hallelujah. So kịta anyị ka nọ na ndụ ka ọ dara anyị ịchọ iru Chineke. Second Chronicles chapter 15, beginning from verse 3. Also in those days, there was no peace to him that comes into Israel, nor him that goes out. Also, great vexation was upon the land. Why? Because they forsake the true God. Also, they are not with the true God. They don't have a teaching priest and they don't have a law. Ha enweghị iwu. Onye ọbụla na-eme etu o si masị ya. Decided to return unto God. Ha sị mba, ihe a karịkwa na anyị ya echi ya kwuru Chineke. Ma ọwụ nwaanyị, ma ọwụ nwata, ma ọwụ okenye. Enye ha ekpere Chineke nke dị ndụ na anyị ga-eme gịnị? Anyị ga-egbu ya. He will be put to death. Ọ sị na baa n'ọgbụgba ndụ a. Ọ sị ọgbụgba ndụ a wee tọọ Chineke ezi ụtọ. Officiate the burial. So dịka he kept calling me, all of a sudden m decide, I say, what of church ọ na-eje? Ọ sị m na ihe mere na mụ mana onwe ha chọọchị ọ na-eje nọọ ihe ọdịnala ka ọ na-eme. Then ya nwụọ gosi m bịa lie. Praise the Lord. Gịnị kpatara o ji chọwa ndị ụka ya eni ka e nwee ike merie ebere? So ha ma eziokwu. Ọ sị na unu ga-amara eziokwu, na eziokwu a ga-eme ka unu pụọ n'ụlọ. Mụ jụọ, why not ịkpọ ndị ọdịnala ka ha lie ya? Ndị ihe iji kpọba m ya sọ ka Chineke menụrie ebere. Praise the Lord. Mbụlụ ọnwụ taa ka akwụkwọ ụbọchị taa ka akwụkwọ oge. Gị bụ onye na-anụ olu a this morning, my message adịghị long. Ọ laghachikutekwa Chineke. My brother Ugo ha n'ebe oge ha cha ọnụnụ Jizọs aka gị. Hallelujah. Ka anyị nọdụ ala. Biko kụsiere Jizọs aka a ike. Ọ bụ Jizọs ka a na-akụrụ ya, sị kụsiere ya ike. Let us pray. There is one thing I know. Wherever I go, Jesus never fails. Ọ sị na ya atụla egwu ịka elela gburugburu n'ụjọ, n'ihi na mụ bụ Chineke gị na-amagbu gị. M ga-eji aka nri ezi omume kwagide. Heavenly Father, your promises are yes and amen. You have never been known as a God who fails. You do not disappoint. We bless your name for your faithfulness that is eternal and that is forever. Lord, behold the children, brothers, sisters, and family of our late father, the patriarch of the Malco family, the Gibson Okeke. We give you praise because you never fail. We give you praise because you never disappoint. The Bible says, let not your heart be troubled. Father, this one thing we do is that we trust in you. And Father, those who put their trust in you will never be put to shame. Sure. Father, we present this family to you. Lord, because that which is placed in your hand can never suffer reproach. Sure, sure. We therefore place them in your faithful hand. Lord, watch over them. Amen. Lord, guide them. Amen. Lord, preserve them. Amen. In the name of Jesus. Amen. We know that Satan always looks for an occasion to challenge the word of God over his people. And he will say, at this time, a pillar has fallen from this family. Let me make an attempt. But Father, as he makes an attempt, he will discover that there is a pillar behind every pillar he sees. The pillar which is the Almighty God will stand for you in the name of Jesus. Amen. Father, we thank you because at a time like this, yes, Daddy lived his life. 77 years. And Father, he had children, lived a lasting legacy, even served God in his time. Father, we ask over the children, despite the fact that daddy is gone, even at an old age, there is always a vacuum. Baba, you are the one who comforts. Comfort them in all situations. Guide them in all situations. In the name of Jesus Christ. I therefore pray, oh God, over this family. If there is any enemy of disunity, any enemy of hatred, any enemy of unforgiveness that want to creep in and to break the bond of love that have been among them, may your fire consume such enemy. In the name of Jesus Christ. Say, therefore, let no man trouble me, because I bear the mark that shows that I am of Christ. I pray the mark of Christ be upon you. You will not be hurt by anyone. Father, console and counsel them. Keep them under the shadow of your wing. In this home, your light will continue to shine, and your name will be glorified. Baba, thank you, Father. Whatever is their heart desire, grant unto them. They have returned from many places. When they will go back, your spirit will watch over them. And Lord, your mercy will be their portion. Thank you, Father. In Jesus' mighty name, we are praying. Amen. God bless you. The living God, oh, serving a living God, oh, serving a living God, serving a living God, oh, serving a living God, serving a living God. We are serving a living God, serving a living God, oh, serving a living God, serving a living God, oh, a living God, oh, serving a living God. I am serving a living God, oh, serving a living God, serving a living God, oh, serving a living God. Oh, the Lord has given me the authority to trample on serpent and scorpion. They may shall bow, no enemies at me. I am walking in dominion. I said the Lord has given me the authority to put and to play, to cause and to declare. No may shall bow, no enemies at me. I am walking in dominion, walking in dominion. I am walking in dominion. Oh, walking in dominion. I am walking in dominion. I say walking in dominion. I am walking in dominion. Oh, walking in dominion. I am walking in dominion. I say walking in dominion. I am walking in dominion. I say walking in dominion. I am walking in dominion. Ndị chọọchị na mmadụ niile n'ebe a, anyị na-ewere onyinye nata ihu ọma na-enye gị, si na ebe ọ bụ na onyinye a ga-aba, ọ ga-abụ mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ọbụnarị ebe ọ na onyinye a ga-aba, ihe ụkọ agaghị adị n'ebe ahụ. Nke a bụ ngọzi nke si n'aka ụmụ Chineke wee bịa. Ngọzi a ga-eru unu ụkwara n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. When we walk with the Lord in the light of His word. The youth. Amen. When we walk with the Lord in the light of His word, what a glory we shine on our way. While we do His good will, He abides with us still, and with all who we trust and obey. Trust and obey, for there's no other way To be happy in Jesus, but to trust and obey. For there's no other way to be happy in Jesus, but to trust and obey. Nor a burden we bear, nor a sorrow we share, but a toil he doth quickly repay. Nor a grief, nor a loss, nor a frown or a cross, but it's less if we trust and obey. Obey, trust and obey. For there's no other way to be happy in Jesus but to trust and obey. Of His love until all on the altar we lay. For the favor He shows, for the joy He bestows, and for them who will trust and obey. Obey, trust and obey, for there's no other way to be happy in Jesus than to trust and obey. Then if fellowship sweet, we will sit at His feet, or we walk by His side, we will go. Never fear, only trust and obey. Obey, trust and obey. For there's no other way to be happy in Jesus but to trust and obey. Lord, we magnify your holy name. Father, I say in everything that we should give you thanks. We bless your name for the day like this. Nothing happens on earth without your own attention, Lord. You know that shall be so today. May your name be glorified in Jesus' name. Amen. Father, thank you for all you have done, for bringing everything together as you have planned it today. Say no one can stop your purpose. Father, may your purpose be glorified in Jesus' name. Amen. Father, as we carry on this up to the grave, whatever you have planned for this purpose must surely come to pass in Jesus' name. Amen. But I said there shall be a day for every creature. Say every day marks one day will be the day of the Lord. Father, we pray that this purpose will no longer be in this form, in this family again, in Jesus' name. Amen. People will live here to grow old. No premature death. Amen. They shall live to fulfill destiny in the name of Jesus Christ. Amen. Father, we pray that let the remainder of this service be for your glory. Amen. And let your name alone be glorified. Amen. In Jesus' name we pray. Amen. Peace. It is well. When peace like a river attended my way. When peace like a river attended my way. When sorrows like sea billows roll. Whatever my Lord has taught me to say, it is well with my soul. It is well, it is well with my soul, with my soul. It is well with my soul. Though Satan should move, though trial should come. Assurance of truth. That Christ has regarded my helpless estate, and has shed His own blood for my soul. It is well, it is well with my soul. It is well, it is well with my soul. I see good the place of His glorious I need no more. Praise the Lord, praise the Lord, oh, with my soul. It is well, it is well with my soul. Together for our own good, for them that love God. Father, we thank you. Lord, we give you praise. Thank you for a day like this. Thank you because you said to man, return. Your son have returned to eternity. Everyone that is living, a day is coming, we are going to return to eternity. To return to say thank you. Breathe again on your word. Lord, turn every heart to salvation this hour. Let men return to you supernaturally. In the end, your name alone will be glorified. In Jesus' precious name we pray. Amen. Hallelujah. Unu ga na-asị kedu ihe ndị a na-emekwa ọzọ? Akwụkwọ nsọ sị na ọ ka mma mmadụ ịga ebe na-eli ozu otu a than ịga ebe a na-eri oriri na ọṅụṅụ, n'ihi na nke a bụ ụzọ mmadụ ọbụla ga-esi wee jee ije n'ime ya. Praise the Lord. N'ihi na aja ka anyị bụ, otu ụbọchị anyị bụ mmadụ ga-alaghachikwutere aja. Ke mmadụ nke na-asị ịma onye mbụ, achọrọ m ịgwa gị na ihe bụ aja na ntụ n'iro nke na-akpọnwụ ofu ụbọchị. Praise the Lord. Nna anyị ukwu nọrọ ndụ 77 years. Ugbu a ọ bụrụgo aja. And achọrọ m ịgwa gị na ndụ adịghị aga anya. Ndụ a mmadụ dị adịghị eme gịnị? Ọ dịghị aga anya. Abraham duchara ndụ ịrụ ala n'elu ụwa, ofu ụbọchị abụrụ mere gịnị? Nwụrụ anwụ. Achọrọ m ịgwa gị na otu ụbọchị na mụ onwe mụ na gị ga-abụ onye mere gịnị? Nwụrụ anwụ. Ma dịka onye okwuchukwu kwuru n'ụtụtụ a, mgbe ị nwụrụ, gịnị ka anyị ga-ekwu n'azụ gị? Gịnị ka ọtụtụ mmadụ ga-ekwu banyere gị? Achọrọ m ịgwa gị n'ụbọchị taa, ohere dịrị gị idozi ndụ gị. Ihe a bụ nnukwute ohere ọma ị nwere idozi gịnị? Ndụ gị. Achọrọ m ịgwa gị na mmadụ ịlaghachikwute n'ụzọ ezi omume adịrọ ọ bụrụ na-eti mmadụ ime ihe ezigbo ihe ime ihe na-eti. Anytime you turn to do the right thing is very, very important in your life. You have not done it late. This hour, you have seen our father lie down in this gasket, enter into the deep. That everyone is going there one day. You can make amends of your life. After this life, ebee ka ị ga-afụ onwe gị? Ọ bụrụ na ịdụcha ndụ niile na-ebi n'elu ụwa, ndụ oriri na nkwarịkọ, na ịṅụ ihe ọṅụṅụ na isi ihe osise, ebee ka ị ga-afụ onwe gị? Ị na-ebi ndụ na anụ arụ, ị na-ebi ndụ n'ime mmụọ. Gịnị bụ ibi ndụ n'ime mmụọ? Ibi ndụ dịka okwu Chineke si wee chọọ. Ọ bụghị ibi ndụ dịka gị onwe gị si wee chọọ. Ọtụtụ mmadụ na-ebi ndụ ha dịka ha si wee chọọ. Mana akwụkwọ nsọ sị na ndị na-ebi ndụ na anụ arụ na njedebe na-abụ gịnị? Ọnwụ. Ma ndị na-ebi ndụ na mmụọ nsọ ga-enwe ndụ ebi ebi. Ekpere m eternal life through Jesus Christ, our Lord and Savior. We commit the body of our beloved brother, father, this in name, Deacon, to the mother earth. Gives Ogbonnia Okeke to the mother earth. Earth to earth. Ashes to ashes. Dust to dust. And I behold a voice from heaven saying unto him, Blessed are the dead who die in the Lord. Yea, said the spirits that they may rest from their labor, and their work do follow them. And when you exalt by your name, thank you for a day like this. From the beginning of this burial, you give us fair weather. We return all the glory to you. Thank you for what you have said to do in this family. Gibson, Ogbonnia Okeke have gone. I know that another Gibson is raising up. Lord, when Jesus left, you sent the helper, being the Spirit, the Holy Spirit. So Gibson have left in this family. You are going to send great Gibson in this family. In the name of Jesus. Amen. Lord, you will be their father. You will be their comforter. Lord, you will be their helper. Amen. In time of need, you are here for them. In the name of Jesus. Amen. Lord, let your peace rule in their hearts. The peace of God that passes all understanding will be the peace. In the name of Jesus. Amen. Anyone that will take the face of Gibson to come to torment them, you say to me, you will torment those that torment us. You will contend with them that contend with us. Lord, by your word I stand. Anyone, any man or woman that will use the face of this, our Father, to torment anyone in this family, let your hand crush them to death. Amen. In the name of Jesus. Amen. I decree your judgment will rest upon them forever. Amen. Anyone will come to this grave and take anything to do incantation. No enchantment against Jacob. No divination against Israel shall stand. By the verdict of heaven, any enchantment that concerning this prayer today is terminated. Amen. Is destroyed. Amen. In the name of Jesus. Amen. My God and my Father, I ask that you release your angels to take charge in this environment. Lord, anyone that dared this family will go down for them. Amen. I declare this family blessed. Amen. The blessing of the Lord. Amen. This prayer will turn to blessing in this family. Amen. Anyone that dared to curse any member of this family will enter into perpetual curse forever. Amen. In the name of Jesus. Amen. Thank you, Father. This confidence we have when we call according to your word, you answer us. We return the glory to you because I know it is done. In Jesus' precious name we pray. Amen. Praise the Lord. God is my portion. The darkness deepens, Lord, and be alive. When all that's bad for comfort thee, and all thy helpless who abide with thee. Sweet to his flow. Nice one. Your dad Wow. How do you feel? I feel so devastated today. Sure. What's your prayer to your dad anywhere he is today? I pray that God will grant him eternal rest. Because of what I left behind, he was to carry on from the legacy that he left behind. Sure. A lot of people came here to commiserate with your family. What is your prayer and wish this appreciation to them? Yes, we all gathered here because my father is a people's father. He loves everyone. He's always out for everybody. That's why you see this crowd today here. And my prayer for them as they came here today, when they will go back, God will grant each and every one of them. Sure. Blessing to their destiny. Sure. Thank you. Finally, say your name is Mrs. Ni Okeke. Yes. Sorry, yeah? Thank you. You are. Fourth child of the deceased. Wow. How do you feel for your father's demise? It's with heaviness of heart I said goodbye. It's not an easy thing. Someone I cherish and love so much. In his late years, he didn't feel too well. Practically carried him to assure that he feels okay. See, today, I don't know how I feel. I just believe that he has made a better place. Sure. My prayer is those of us he left behind should live a fulfilled life like he lived. Sure. Thank you. A lot of people came here to commiserate with your family, friends and Osha from very far and near. What is your prayer to them all? Yes, my father is someone who has touched lives. Is someone that has seen change lives by the wisdom God has given to him. And I am not surprised with the number of people who has come from far to commiserate with us, to bear the burden of his demise with us. And my prayer to them is as they go back, they get back to their family safe. Sure. And also prayer to them is on a day like this, there's a turn of everybody. Sure. People will say good things about them. Sure. As they say to my dad. Thank you. May God use you to bear the loss. Thank you. My name is Nwafo Ejoma. You are what child, what child to Papa? His daughter, his last daughter, last born. Wow, the baby of the house. How do you feel for that, for your father's demise? It has not been easy because he's more than just a father. He's my best friend, friend that we can talk for hours. He's just more than a father. Sure. And he's living, though he's in a better place now, but it's not easy. It's not easy letting him go. We just have to so that he can rest. What's your prayer to him? Before the prayer, I'm happy that he's a Christian. He gave his life to Christ. He's, like, I can say with confidence, like he's with God in heaven. So, and my prayer is his legacy that he left behind will not just go in vain, that it will continue because he's the man of the people. Sure. It will continue to grow forth, and people that does not even know him, this legacy will touch them. Amen. Thank you to your entire siblings and members of your family. What is your words or message to everybody? Our message is let him continue to give us the fortitude to bear the loss. And after he left, I pray that God will always be there for us, be our father, our mother. Even when it seems we don't have anyone, pray that God will always be there for us. Sure, sure. Thank you. Finally, you say your name is Mrs. My name is Ijoma Nwafo, the last one. Ni okay, okay, okay. Ni okay, okay, right? Sorry, okay. Thank you. Church Ikare, aha nwa na-abịa na tebụl ka ha bịa mgbaru nke ha. Ndị chọọchị anyị na Ikare, yes, aha nwa nọ na tebụl ugbu a. Nọ. Ndị chọọchị anyị na Ikare, nọ. Yes. Nnọọ. Oh. Praise the Lord. Hallelujah. Praise the living Jesus. Biko, ndị be nwa, anyị bịa sị ka anyị kene unu. Anyị na unu bụkwa n'ofu. Na ihe adakwasa unu, ọ dakwasakwa na anyị nwa na onwe anyị. Etu anụ na-ebe, ka anyị nwa na onwe anyị na-ebekwa. Ewesị mba na Baịbụl sị mgbe nwanne anyị nọ n'iru uju, anyị bịa tinye aka n'obi. Ndị afọ ukwu ebe a bụ ndị St. Andrew Anglican Church, Ikare, Akoko, Ondo State. Nke nna anyị so wee wube bido from day one. Nke o so n'ofu n'ime patrons of the church. Sokwa onye ihe ọbụla a na-eme eme. Mgbe anyị nụrụ ihe o wutere anyị, wee sị ka anyị bịa ka anyị kene unu. Ka anyị wee sị unu ndo. Dibe nnọọ omego etu unu na-edi ka anyị nwa na nwaanyị na-edikwa. Chineke akasi unu obi n'aha Jizọs. Then, biko, dịka nkwekọrịta anyị na ya si wee dị, nke a bụ ihe anyị ji wee bịa dịka ofu onye site n'ike ikikere e nyere mụ, site n'ikikere nke e nyere mụ, nna anyị Reverend Nwohiri. Nke a bụ from St. Andrew Anglican Church. Then, nke a bụkwa nke o so n'otu onye n'ime ya, Men's Fellowship of St. Andrew. Those are one of the patrons. Nke a bụ ihe wetakwa n'aka ndị Men's Fellowship. Praise the Lord. Praise the Lord. Ekelere m unu niile St. Andrews Anglican Church, Ikare Akoko, na the Christian Men Fellowship nke nna anyị belongkwa n'ime. Anyị kere unu ụtụtụ na ekpere unu niile unu na-ekpe mgbe ọ nọ n'ọrịa. Keresi unu ike na support ndị unu nyere anyị. Many na-akpa anyị na front na-enye anyị courage. That is the Lord Almighty will strengthen us and also nye anyị so much financial support. Ekelere m unu niile. Abịakwa na nke ka nke, Daddy anago unu the last respect on behalf of the family, and I presume you are welcome, sir. The Lord Almighty will reward you. He will grant you people safe journey back home. This journey will give each one of you testimony. In the name of Jesus Christ. You are welcome, sirs. You are welcome. Praise the Lord. Tinyekwa na nke St. Andrews mere na nke ndị nwoke St. Andrews, Daddy n'onwe ha. Daddy until ọnwụ ya bụkwa a member of the Evangelical Fellowship in Anglican Communion, EFAC. And anyị ndị EFAC na-abịa isi were nọkọta on behalf of the EFAC Fellowship. And one of our patrons, Chief Gilbert Okafor, they were there with the wife is ably represented. Na-enyekwa nke a. Ndị ọzọkwa, Daddy Emeka Toll, Daddy Joseph Asoma, Daddy Mablos, Daddy Mr. and Mrs. Paul Ezefo, family of Udoka Eze. Mr. and Mrs. Ephraim Golen, Mr. and Mrs. Christian Agribo, Brother Ugochukwu Okafor, Mr. and Mrs. Titus Eze, Mommy Ezekwelime, Mama Oke, Mommy Nwokike, Mr. and Mrs. Okechukwu Odo, Mommy Esther Enobi, Aniobi, sorry, Evangelist Fidelis Omoibo. The Lord will bless you. Praise the Lord. Eji m ohere a were ekele si ike ndị EFAC bụ Evangelical Fellowship Evangelical Fellowship in Anglican in Anglican Communion, Ikare Branch. Ebe nna anyị belongkwa. And o jikwa obi ya niile were susi ike na ihe na-eme ebe ahụ. Ekelere unu na support unu, both financially, prayerfully, all the time unu na-akpọ. Ekelecha unu on behalf of the family na Chineke nna ọkpụkpọ so ya individually bịakwara ebe a wetara envelope. Obi na-atọ m ụtọ na m fụrụ ndị fụrụ nna m n'anya n'ụlọ ụka ebe ọ nọ soro support to the end. Chineke nna nọ n'eluigwe bụ onye ga-akwụghachi unu mmaji bụ mmaji n'aha Jizọs. Nna-achị azụ unu, ọ ga-anọ unu n'iru na ọ unu na ọrụ n'azụ in the name of Jesus Christ. Remember this day, it shall be for you a testimony in the name of Jesus Christ. We all appreciate, we all say thank you and thank you and thank you. So fast. Ondo and Ekiti, right? Ọ bụ na Ezira Improvement Union Ondo. Ndị Ondo Ekiti Steeti, anyị sị ka anyị bịa nọnyere unu n'ụbọchị taa n'ọnwụ nna anyị ukwu Ezira Improvement Union. Anyị sị ka anyị bịa nọnyere unu taa ka anyị soro gbapụtara unu ọsọ enyemaka. Biko, ihe unu fụrụ ebe a unu ewere. Chọọchị ọ na-agbasakwa ngwa ngwa ngwa, chairman. Ezira Improvement Union, ekene m unu. Ondo and Ekiti branch, ekene si m unu ike. This is one of the union. Anyị ọbụla bịakwara ya mechaa ihe niile dị mma. Ekene si m unu ike. All this same union bụ ndị bulata nna anyị meta ihe ego dị na ya na transport fụ na esi Ondo wee buru ya gbaa ije dị na ya, fụ na o ruru Ezira na ama enyi nwanne ya nwoke na iro. Ekelesi ụmụ ike. Chineke nna ga-agọzi unu ebe ọ bụla o si wepụta nke a, ọ ga-enye unu mmaji na mmaji n'aha Jizọs. My head, my neck, my waist. Vaccine one man. KKK, I want man. My head, my neck, my waist. Vaccine one man. KKK, I want man. We are talking about so. You dey. Sound check one two. Bịa ndị ndamụrụ bịa. Bịa. Ọ ga-aba 2000. Oge a bicycle ka a eji na-eme njem. Biko, anwara anwa resi ndị akpakara bicycle unu nwere. Because a ga na-ere. Sorry, sorry, Nwoke ọcha nọ n'etiti anyị nọ na. If you check, you know. Touchdown now. Young way, man, Ndị nwoke gbala ọgwụ, mana if you sleep, ebule egbe. Ọ ife a ka anyị ga na-akọ. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Don't give a shot, dog, I toast. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? I don't give a shot, dog, I toast. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Don't give a shot, dog, I toast. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? I don't give a shot, dog, I toast. Okay, on this nation, I want you to shake it a little bit. Hope you're ready. Hope you're ready. Hope you're ready. Oh, yeah, man, let's go. Come on, wait, wait. Come on, come on, come on. Who dey shake am? Don't allow anybody dance pass you for here. Come on. I don't know. Agba chairman na o nwere ihe onye nwe eme. Going, sir. Okay, one. We want to appreciate everyone that is here. I won't be doing it in any order, either descending or ascending, but I'll be appreciating you one by one. And if you take me to Asia, if I'm privileged to be in India, I know that our Eze is here. His Majesty, the number one citizen in India. Asking you're welcome, sir. The only problem so I won't be coming to anybody's presence. Also, some kind of ụmụaka manụ na ada-eri kanta eri agwọta. Anyị na-ekene ọfọ Chief ọfọ of Akpo Ancient Kingdom, anyị sị gị nnọọ. Na-ekene my lecturer, ịma abụ sọsọ ụmụaka na-aga school ndị okenye na-agakwa. My lecturer, a senior lecturer n'Oko Poly, CJ himself, God bless you. CJ, dike na-abụ. Ọnwa, ọnwa anụ ekene. Chief Ray, we appreciate you. Agụji mgbada, onye nwụrụ anwụ anwụgo anyị maka afọ ya. Mana ihe anyị chọrọ inye onye ọbụla n'ebe a bụ, ọ bụrụ na ị nọ ebe a, whatever that you desire to take, Ọnwa is ready. We have members of the Green Shield and we have members of the Ammo Fitness. We are going to have. See somebody know you by the side, never I love you. Ọnwa, tell somebody, never I love you. Bonya from your heart, never nwere obi. Kelee na onwe unu ka unu si ekele. Onwe ndị nọ ebe a. Ee, ndị obi akpọ. Ịma ya, ọ bụ ihe na-eme n'ala Igbo mgbe ihe a rụtụrụ aka. Ndị mmadụ anọta. Anọgide onye dibịa kpata ego asị na onye ọgwụ ego. Mgbe na-ajụ ọgwụ ego ọ dị. O nwere ọgwụ ego ọ dị. Ọgwụ ego adịghị. O nwere ịma na anaghị bụ high chief karịsịa karịsịa. Ụdị ego anaghị esi kpatara mgbe anyị dị Ọnịcha. Ịgafe ebe ije metụ akwa aja be ya kasị Chineke ka ọ dịkwa gị otu a. Ụmụ ga-egbu oge nwa gị dị 40 egbu ya nọgide onwe gị esi 20 years na ụlọ. Apụtasịghị nna m na onye i nyere ego ị nara ya akara aka ya wee na-ajụ biko Icon Global a sị ọgaranya nye ogbenye ego ọ nara ya akara aka na-ayọ Icon ebe ego na-ama akara aka ka ikwugheribe ekwugheribe ịghọtago werezie akara aka ndị ekwugheribe. To be candid, ana m ayọ ndị Igbo onye ọbụla gbasie mbọ ike. So ofu ihe ka m alaike adị m asị na Chukwu dị pasha. Eze ndị Igbo n'ite ya sinsi nji mara ya ọ mara mma nwoke aka siri ya ike nnukwu nwaanyị ọ na-enwe trọbụl na marriage is an error. Ọ na-ezuchara mmadụ ọ bụrụ na ọ ga-ekwe mee eze ndị Igbo chi ịnụ nwaanyị ma ọ bịa ụwa ọzọ lụọ onye dị ka Bola Tinubu eziokwu ma onye mara mma ka Fashola. Ọ bụrụ na Fashola dị mma ọ nụọ Talibo West. Mana ịma nwoke bịa maa mma Chineke gozie nye ya peace ọ bụghị obere ihe. Anyị na-ayọ onye ọbụla bịara ebe a obi amapụrụ onye ọbụla udo dị ọnwa kwadosiri ike anyị wee And family from Ekpa Isiokwu aha na-abata Isiafụ Ekwenokwu 001 001 001 Odogwu Ikalika ezigbo mmadụ Sir Osinachi Ihede and family from Ekpa Isiokwu anyị na-asị unu nnọọ ọnwa Odogwu Ikalika. Ndị ọgọ anyị ndị Ezira ndị kwenyere anyị nwayọ ọma anyị bịara taa iji wee sorokwa nna anyị Bụ nna anyị na ụlọ onye nke hapụrụ anyị, anyị wee na-asị onwe anyị na ụnụ ndo ọ bụ anyị na ụnụ gara ahụ mma. Ihe anyị yọrọ ụnụ, ụnụ kwenyere anyị, ọ na-abara anyị uru. Ọ mụrụ anyị ozuzu nwoke, mụọrọ anyị ozuzu nwaanyị. Nna anyị ukwu, mgbe ọ nọkwa na ndụ, anyị na ya dị ka nnu na mmanụ. Anyị wee sị na anyị ga-abịa n'ụbọchị taa. Anyị ndị ọgọ uru n'Isiokpo Ideato n'Imo Steeti na ndị enyi anyị niile na ndị agbata obi anyị niile bịara ka anyị sị ụnụnwa na anyị nwa ndo, wee na-ekpe ekpere sị ka Chineke kere ụwa ka ihe niile, onye uche ya mezuru n'ụbọchị taa, nabata mkpụrụ obi nna anyị ukwu na ndokwa n'aha Jizọs. Otu dị na Jesu. Ọgọ. Sorry. My uncle ekwuchara ihe niile. Ọzi nke a bụ life hack. Edere mmanya four crates with malt na ji na ma mmanya nkwụ elu. Anyị ji si ka anyị bịa support sukwo nwaanyị ndo anyị ka ihe niile mere. Anyị na-asị ka ọnwụ daddy ọnwụ ebute udo, ọganihu, ịhụnanya na arụsi ike ndị anyị niile n'ofu ofu, ma ọnụ anyị nwa bịara ahụ, ma ndị ndị a, ndị nkụzi bịara ebe ebe a. Ihe niile unu mefuru, ma ihe anyị mefuru, ma ndị enyi na onye na-ekpere na-emefu mgbe iji okwu niile aga, ma ihe aga, Chineke ga-akwụchiri ya mmadụ gbogbo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọnwa ọnwa mụrụ m ihe ji ekpere ekpere, anyị kpechara ihe niile. Ndị anyị na-ekele unu na anụghị nne unu ewerekwere ọrụ unu si anyị nyere unu, ọ kachara acha and ya acha acha niile. Ehe, iya ọ ya ka ị na-eme, ya ka ị na-eme, o zuru ka eme. Ọnwa, anyị na-ekele ọnwa ọnwa na ebe a, ọnwa daalụ. Ọgbọ nwere ebe usi wee kulite were bịawa unu ka unu ewere oche anyị nwee mmiri ọnwa anyị eku ọbụgachi ndị aṅụ aṅụ ọrụ maka na emegbu. Aha m bụ Chief Sir Charles Egbengwu. Daalụ nne. Igbo so ya wada awọ ọsọ efere nkịta na-abụ. Kwa kana na efe pụta gị na mmemme akwamozu a tata. Anyị bịara ịkwanyere ọgọ anyị wepụ ugwu ikpeazụ, ezi ọgọ, ezi ọgọ kwanyere anyị nwaanyị alụlụ anyị na nwaanyị ozu nwoke, ozu nwaanyị. Anyị bịara sị ka anyị sị ibe ya ndo, ụkwụ anyị ndo, na-ayọ Chineke amara na ịhụnanya na ịnabata mkpụrụ obi ya na ndokwa. Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Daddy, ke ya na-etu gị? Afọ mbụ, Egbu Dike na ọgụ ụlọ. Egbu Dike na ọgụ ụlọ. Ka amapụta chọwa dike. Daalụ nne. Ee, Egbu Dike, kene gị. Ee, ụmụaka ya, kedu ife ị na-agwakwanụ fa? Nke m na-agwafa bụ na ha kasie obi, na-ebi ezigbo ndụ dị n'otu, hụ onwe ha n'anya, ka ọ ga-abụ ọkụ ha nna ya nna ha mụnyere agaghị anwụ anwụ, agaghị anyụ anyụ. Ha ga-anọ nọka rụọ ezigbo ọrụ na ndụ ha, zụọ ụmụ ha ka ụmụ ha zụọ ha dịka ha si zụ nna ha. Ya bụ ekpere m n'isi ya n'aha Jizọs. Amen. Egbu Dike, azụ na ọ ga-adị gị mma. Ọ dịgo warị ya bụ. Okwu Chineke ga-azụ ụlọ. Biko, eziokwu na ebe ahụ VIP, mana ijide phone gị, ọkacha ijide ụdị ma ọ jide iPhone 15 Pro Max, ma ọ jide ezigbo Oppo, ezigbo phone, jide ya ọfụma. Achọkwa m ị na-ese kpọọ nọmba mmadụ ka a mara ma ọ na-arị anọgharịrị anọgharị, mana ọ bụrụ na iji ụmụ mkpakịrị phone, ụmụ Tecno Spark, achụrụ gị ọsọ bịa nye gị ebe ọbụla ị nọ. Anaghị ezuzu ụdị phone anyị nso. Onye ọbụla ju n'ime anyị n'aha Jizọs. Biko, onye ọbụla rikwa nri na ewere oche. Every chair, every table is for VIP. Asị m, ọ ga-adịrị unu mma. Make yourself comfortable. God bless you. MMC wey dey para Odogwu, I see you. Shout out to Hot City. Now we dey here, no dey. One time set. If you gonna come back, I need you. What the fuck? You were from the church. Egbu Dike na ọgụ ụlọ. One time set. Listen. Agụchi mgbada. Agụchi mgbada. Agụchi mgbada. Anywhere you are, just to be here. Yeah. Oh, my Father, we bless you. Let me give you something. Hey! Hey, hey, hey! We're bringing the truth now to you, Saga. Hey! Hey! Everybody put a no no set it go. Give me vibe. She go give me vibe. Yes, we did a man go. I say Bugatti for your the car no no. In the hell of a local. If myself no no Because I'm the fast now, baby. Everybody put that no something go. Osiri ọra. Anyị ga-abụkwa ndị oriri a, obi ọha esiri ọra. Afa m bụ Mrs. Chinyere, Lady Chinyere Nnedu. Daalụ nne. Ee, papa gị bụ onye a gwara n'ụbọchị tata. Yes, sir. Gbagara anyị ka obi dị gị. Ah, I'm so happy that people from Lagos all over, they came to commiserate with me. And I'm so happy, and I pray Johnny Mercy, as they come, they will go in peace. And as they stay with me to console me this period, I'm really, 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 really glad that they did. Sure. Your husband is here alive. Ọnwa n'isi okwu. What can I gwa Yes, sir. So, what do you have to tell us about your husband? Ah, no, he's a good, he's Odogwu, my own Odogwu. Odogwu. And he dey perform. Odogwu confirm, Odogwu confirm. So, confirm, Zianu. I'm really happy that. Thank you. What is your prayer to him? I pray to him that God should continue to bless him. Sure. And as he bring out his time and everything as a good ogo, that God will multiply whatever in fold that he's doing in Jesus' name. Amen. Finally, your siblings, what is your words of encouragement to your? I encourage them that this period we don't have mother and father, we need to gather and hold ourselves together to stay as one family, and it will really go a long way. Amen. Finally, my lady, I say I'm very, very sorry, okay? Thank you. May God give you the heart to bear the loss. It's not easy. Thank you. Thank you, ma. Thank you, ma. Why are you? You're welcome. Ọnwa n'isi okpu ọ nọ ebe a life n'ụbọchị nkata ọbịa ịgwa ọgụ ya nwaanyị. Ọgụ ya nwoke, yeah, and you are a sister to him. Yes, I'm immediately younger sister. Wow, kedu ka obi dị gị tata? Obi dị m sọ aṅụrị. Ọ na-ewutekwa m maka na ọ gaghị nwoke a, ọ rụsigo oge ọ ga-erusi. Ọ nwụọ mana enweghị mmadụ ma ọ ga-eru. Ọ Chukwu ma ihe niile nke ka mma. Nke bụ eziokwu. So, Chukwu emegokwa ebere. Ọ gbago mbọ dịka mmadụ zụọ ụmụ ya. Ụbọchị taa dịfere ihe na-eme taa. O si na ọ zụrụ ụmụ ya. Sure, ọfụma. Yes. So ekpere anyị n'isi ezinụlọ a bụ na dịka nne ezinụlọ a na-anọzi, nne ezinụlọ a na-anọ, ha bụzikwa ọfa. Sure. Mana ekpere m n'isi ha bụ na Chineke nna na-elekọta ọfa ga na-ekpuchi ha Amen. dịka ọkọ si ekpuchi ụlọ. Amen. Ọmakwa ka ihe ọbụla ga-eme ha ka ha chee echiche ebee ka nne ha na ọgbọ nna ha nọpụtara ha. Chukwu Amen. ga-echekwaba ha, Daalụ. kụziere ha ma kụzikwara ha dịka nne na nna Daalụ. ka ha na-enwe ezi. Ekele gị o. N'ikpeazụ gara aha na-etu gị. Eh? Aha na-etu gị. Osodieme. Osodieme. Daalụ nne o. Thank you. Hey! Onye